Sewa Entertainment TV was there live to commiserate with Emeka Agbanari, the CEO of Seaman Group. Asị na ọ bụ ugboro abụọ ka oku na-agbado ike ọkpọ nke mbụ na ndụ nke ọzọ abụrụ n'ọnwụ. Naanị ezi ọlụ anyị lụkwara n'elu ụwa bụ ihe a ga-eji cheta anyị mgbe a ga-achịkọta njem anyị n'elu ụwa. Ezinụlọ late Chief Ephraim Agbanari na ụmụ ewu ezi agbọm Nnobi nke dị n'Idemmili South Local Government Area na Anambra State ji wee na-ekwupụta maka ọnwụ nke bịa gburu ezigbota nna ha, di ha nakwa nna bụ late Chief Ephraim Agbanari, onye nke a na-etu Ichie Ezeonyeoruru n'oge ọ dị ndụ. Nnukwu nna anyị gbara 78 ya bụ 78 years tupu ọ naba mmụọ. Otu a ka usoro mmemme akwamozu ya ga-esi wee gaa. Ụbọchị Tọzdee ga-abụ 2nd of January 2020 ozugbo ọ kụrụ 5 PM ka a ga-eji wee malite nke a kpọrọ funeral service nke ga-adị all night ma bụrụ ụbọchị ndị ezinụlọ niile, ndị oyi Seaman nakwa ụmụnne ha ndị ọzọ ga-anọkọsị nnọọ wee kwanyere ya ugwu ikpeazụ n'abalị ahụ niile. Friday ga-abụ 3rd of January ya bụ abalị nke 3 n'ime ọnwa January afọ 2020 ozugbo ọ kụrụ elekere 10 nke ụtụtụ akara ya funeral mass na ngwurube ya. Mgbe nke a gasịrị, mmemme akwamozu agabazie n'iru. Saturday ga-abụ 4th of January 2020 mmemme akwamozu ka ga na-aga n'iru. O wetazi aka ụbọchị ụka ga-abụ 5th of January 2020 ọ kụrụ n'elekere 9 nke ụtụtụ agara ya Thanksgiving ya bụ outing service n'ụlọ ụka St. Simon's Anglican Church nke dị na Nnobi. Onye tinyere aka n'ọkwa n'aha ezinụlọ bụ nwa ya nwoke Chief Emeka Agbanari Seaman Ike Nnobi. Ọ bụrụ na Nnobi amara ya, ị ga-ama ka nsị eme. And onye na-eme ka m ka a na-akpọ ya. Ichie Ezenwafor as Ichie ebe ya oge wee Ichie. Mana as Ichie ka ọ batara cabinet ama anya as onye aha mmadụ efu. Yes. And I had to because one thing when I didn't the bear where the beef. Yes. Oh, there about on my book one name. Do I got it? Yes. So now, Popular Nigerian entertainers like Obiligbo, Gozie, Okeke, and many others were there also to honor the late Ephraim Agbanari. Of Sewa Entertainment CEO was also present at the funeral to pay condolence. I'm here for my friends for that burial. And Seaman, and I'm happy for my brothers. They're tight to you. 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 They're tight to you.
Sewa na-emelu ego arụ. Sewa bụ nwanne nna Nnobi. Sewa bụ ofu ọbala. Ọrụ abalị ukwu na Nnobi. Sewa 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 onye ma sewa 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 ọ nwere ndị ma nwanne nya ọta ọta ka ga-abịa ugbu a ka na-abịa ugbu a ka na odogwu na London isi mmiri na Nnobi sewa ife amatị maka biko uche ụnọ dị bịa ahụ sewa dị nkeke niile ofu nwa Nnobi jiri dị ebube o ji ego apị ịtarị ezi nwudu ezuo na Nnobi sewa koto isi mmiri biko gbala onye nọ gị na nkọ maka akpa gị gbala onye And I hope that if I am here, I will allow for 2 weeks. Celebration of life. So we have not done it back. We have not seen it very bad. And I'm going to change it. Amen. No matter where you go, remember the
is Monday. That's how we roll. So now it's gonna be a big deal. Alongside. Clear road. Enough finish, no step, and then go back. Clear road. Sewa ENT TV, promoting African culture and tradition. To watch more videos, visit, follow, and subscribe to Sewa ENT TV on every social media platform.